kọwaa etu o si wee dị na ife a mee tata bụ ife pụrụ iche n'ụmụ nri niile na n'ala Igbo niile. Unu gee ntị mgbe igwe eze na-achị Enugu Ukwu bigolutere n'ọkwa eze ya, o wee bido n'ebe anya chọba ntọala dị n'Enugu Ukwu, mara ibe ndị na-achị n'ana ka o welitecha aba, mara ibe ndị agbakọtara azụ bụ ife bara uru n'Enugu Ukwu ka e welitesi ebe obu ọkpara anaka ana. Ụfọdụ n'ime anyị tupu igwe abata adị anụ maka ya, mana ọnya kwuru kpom awọ ji wee mafu. Ọnya kwuru na a ga-eme ife ịrịba ama ebe a ka amalụ wee dozie enyi nwa ọgaranya ka ọ dị nwa ogbenye ka ọnya rịna, ka aka kala aka wee jide mma ka ọ dị ka esofere ya oke, maka na ọ na-aga enyi n'aka ọ dị mbe ka agbara na mmiri. O wee sị na ọ bụrụ sọ obu ka anyị ya edozi ebe a, maka obudu ebe a obudu gboo bịabụla obudu ulu bịabụla obu na amụdike. O wee sị na ọ bụrụ sọ obu awa ka anyị ya ewenata, maka na enwe na-aza aba sị na ewenata obu, na ọ bụrụ sọ obu ka anyị ewenata, na anyị ewenata akụlụngwa dị iche iche eji wee mara ụmụnne, wee mara ndị Igbo, wee mara Enugu Ukwu. Ọnya ka ọ kpọrọ anyị bụ ụmụ Enugu Ukwu si anyị na ife ọ chọrọ ka eme ife ọbụla okwu na dị mma, maka na ọ na-ekwu ife dị mma mgbe ọbụla. A na-eji Solomon amara anyị atụ na Baịbụl, mana anyị nwere Solomon na be anyị. Ekene m unu, anyị wee tụba ego nke abụrụ nke izizi. Enugu Ukwu wee tụba ego maka na afọ onye ọya ga-enye owere lụọ ibe eziri ya enwe ọzọ enye ya. Muziọm alụrụ ebe a tata ọ dị iche na ife ndị ọzọ, ọ dị iche na muziọm ndị ọzọ. Ife o ji dị iche bụ na muziọm ndị ọzọ dịbụ n'Enugu Ukwu ma ndị dị na mba ọzọ gbara anyị okirikiri, anyị danọọ mmadụ nwe nke anwa lụọ ya n'ime ụlọ biya, ma ọ bụ nọọ mmadụ wetụrụ ego lụọ ya sọsị anya obodo ya, jee na họọlụ obodo ba jelụnye ya. Mana nke a dị iche, nke a bụ na o si n'ala wee fu, nke a bụ osi n'ala aka onye Enugu Ukwu ọbụla dị na ya. Onye wetara ego ọtụọ alụ, onye ọtụrụ alụ ọbịa ebe a nụnwa soro kpụta aja ya ka o ji wee bụrụ ife dị iche n'obu Enugu Ukwu ka ọ dị. Eziokwu na ife niile a ga-ezuchara oke n'ime ya, mana muziọm adị alụcha ya alụcha. Ife anyị bịa emeghe tata bụ the museum itself. Ife dịzi n'ime a na-akpọ artifact, nya akụrụngwa eji wee mara omenala wee mara ndị Igbo, ọ dịcha n'ime ebe ahụ, mana oke ezuro asịrị ozu ejuli si ekpochi na ọ ife dị na muziọm. Anwụ na-atọ ụtọ, a na-eme gịnị, a na-agbachanye nwa eji. So ekenere m igwe ụmụnri wee kene onye bụ the building committee project manager, the project chairman bụ ọchịkọtala Enugu Ukwu na ụmụnri bụ Sir IG Abana. Ọ na-aga yanwa bụ the field marshal, igwe ziri ha n'ozi ozugbo o mobilize anyị ejewe ọgụ, na anyị na-eje ọgụ iwe a na-ada n'akụkụ na abụ. So anyị kenere ya ka o si wee jikọtanwu the committee, jikọtanwu ndị Enugu Ukwu wee rụpụta ibe a. Anyị kenere ndị ọrụ okwe, onye ọbụla onye wee wetanyekwu Enugu Ukwu ndị ọjị otogoba ji enye. Etu a ka obodo si aga n'iru, obodo onye nwe nke ya na-eweta na-etinye n'ime Enugu Ukwu ka Enugu Ukwu na-aga n'iru. So anyị kenere igwe ụmụnri, anyị kenere Chineke nke chọcha ebe ọ ya ekenye anyị si nọ n'Enugu Ukwu, si nọ n'ụmụnri, si nọ n'ala Igbo. Anyị ga-esi etu a wee bulu ekene na-ekene ndị niile bịanụ, na-ekene igwe aba agana. Ka Chineke gozie gọvanọ Anambra steeti, gozie ndị be anyị niile. Nke ka bụ mbido, anyị sị na anyị lụcha nke
anyị abanye na Nkwọ na ultramodern market ibe igwe wepụtara anyị alụ erike maka na arụfụ dam ha wee rụbadana ada ekele m unu